Amen. And we thank all of us for active participation in the Eucharist. I wish and pray for a fruitful and enriching Holy Week activity through Christ our Lord. Amen. Please stand for final blessing. Bow your heads for the blessing. Look, we pray, O Lord, on this your family, for whom our Lord Jesus Christ did not hesitate to be delivered into the hands of the wicked and submit to the agony of the cross, who lives and reigns forever and ever. Amen. The Lord be with you. And with your spirit. May Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit. The Mass is ended. Go in peace to love and serve the Lord. Thanks be to God. Were you there when they crucified my Lord? Were you there when they crucified my Lord? Oh, sometimes it causes me to tremble, tremble, tremble. Were you there when they crucified my Lord? Were you there when they nailed him to the tree? Were you there when they nailed him to the tree? Oh, sometimes it causes me to tremble, tremble, tremble. Were you there when they nailed him to the tree? Were you there when they laid him in the tomb? Were you there when they laid him in the tomb? Oh, sometimes it causes me to tremble, tremble, tremble. Were you there when they laid him in the tomb? Thank you.
Oto dị Jesu. Mmemme nke ụbọchị taa ga-ebido n'azụ. So anyị ga-eje n'azụ agọzie ọmụ. Anyị ewezie procession wee gbagota. Okay. Otu dịrị Jesu. Onye ọbụla pụta iro, iwu mana a ga-esi na dọọ wee banye. Onye ọbụla pụta ebe a, biko pụtabanụ. Hi, how are you? I hold it for you while you. Yes. Nkata delu. Okay. Anyị ga-amalite ka anyị mechie n'ọnụ. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ, onye nwe anyị nọnyere unu. Ụmụnna m hụrụ n'anya, kamgbe izu ụka ise oge ncheta ahụhụ Kristi jiri bido, anyị ji ọrụ ịhụnanya na ime ọpịpịa were na-akwado onwe anyị maka emume ihe omimi nke ọnwụ na mbilite n'ọnwụ onye nwe anyị. Taa anyị zukọtara ebe a iso nzukọ Kristi n'akụkụ ụwa niile mee ya bụ emume. Kristi jiri ebube ya banye n'obodo nke ya bụ Jerusalem ka ọ rụzuo ọrụ ya nke onye nzọpụta anyị, nke bụ ịta ahụhụ, nwụọ ọnwụ, bịakwa bilite ọzọ. Ebe anyị ji okwukwe na ezi obi echeta mbanye nke a wetara anyị nzọpụta. Ngwanụ ka anyị sobe di nwanụ m. Ọ bụrụ na anyị akwụnyere ya n'iji obe ya, anyị ga-esoro keta oke na mbilite n'ọnwụ ya na ndụ ọhụrụ ya. Ka anyị wenye igu anyị enu. Ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile, nna dị ebebe, biko were ngọzi gị doo igu ndị a asọ. Mee ka anyị bụ ndị so na-eto Kristi eze anyị nwee ike iso ya banye na Jerusalem dị ebighị ebi site na Kristi dị nwe anyị. Amen.
anyị ga-egezi ntị n'ozi ọma. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụ nke a si n'ozi ọma dị asọ kele uku dere. Otito dịrị gị dị nwe n'anyị. Mgbe Jesu kwụsịrị okwu a, ọ gakwara ya n'ihu iji ya gaa Jerusalem. Mgbe Jesu bịaruru Betani na Betani nso n'akụkụ ugwu Oliv, o zipụrụ mmadụ abụọ na ndị ụmụazụ ya, zikwa ha sị, jeenụ n'obodo nta nke dị ncherịta n'ihu unu. Mgbe unu na-abanye ya, unu ga-ahụ nwa ịnyịnya ibu enibere, nke a na-enwebeghị onye nọkwasịrị n'elu ya. Tọpụnụ ya, sekpụtanụ ya n'ebe a. Ọ bụrụ na onye ọbụla ajụọ unu sị, gịnị mere unu ji atọpụ ya? Gwanụ ya sị, ọ dị onye nwe anyị mkpa. Ndị eziri ozi wee gaa ihe dum dị ka Jesu gwara ha. Mgbe ha na-atọpụ nwa ịnyịnya ibu ahụ, ndị nwe ya wee jụọ ha sị, gịnị mere unu ji tọpụ nwa ịnyịnya ibu ahụ? Ha wee zaa sị, ọ dị onye nwe anyị mkpa. Ha wee sekpụta ya nye Jesu, were uwe ha wụkwasa n'elu nwa ịnyịnya ibu ahụ, kụkwasị Jesu n'elu ya. Mgbe Jesu na-aga n'elu nwa ịnyịnya ibu ahụ, ndị so ya Jesu wee tụsaa uwe ha n'ụzọ. Mgbe Jesu bịaruru Jerusalem nso n'ebe gbadara site n'ugwu Oliv, igwe ndị na-eso ụzọ ya malitere ịṅụrị ọṅụ na inwere oke ọṅụ na-etoku Chineke maka ọrụ ebube niile eji amata ike Chineke, nke ha hụrụ site n'aka Jesu. Ha wee na-eti sị, onye a gọziri agọzi ka eze ahụ bụ, nke na-abịa n'aha onye nwe anyị. Udo dịkwa n'eluigwe, otito dịrị Chineke n'enu kacha enu. Ụfọdụ n'ime ndị Farisii wee si na igwe mmadụ ahụ tinye ọnụ sị ya, onye nkuzi, baara ndị na-eso ụzọ gị mba ka ha mechie ọnụ. Ma Jesu sịrị ha, ana m agwa unu na ọ bụrụ na ha kpuchie ọnụ ha, ọbụna nkume n'onwe ya ga-eti mkpu otito. Ozi ọma nke osebụrụ ụwa. Otito ka anyị si n'ozi ọma nweta mgbaghara njọ anyị. Amen. Ugbu a, anyị ga-esorozi igwe ndị otu Kristi gbazuru ụwa niile wee kwụrụzie n'ọgbara wee babazie n'ime ụlọ nsọ ịchụ Chineke aja, ka anyị na-eto ya na-ebunye aha nsọ ya enu. Ukwe. Hosanna dịrị eze dị elu.
anyị na-achụ aja misa a n'inye Chineke ekene maka ebere ya n'isi ezinụlọ nna famili, na-ayọkwazị maka ngọzi ya n'isi Gaita, Chan and family. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe Chineke ji ike niile, nna dị ebe, ọ bụ gị nyere ụwa Jesu Kristi onye nzọpụta anyị, i mere ka o were ahụ n'ụdị anyị bịakwata ahụhụ nke obe iji tọọrọ anyị ụkpụrụ nke obi umeala. Biko nyere anyị aka ka anyị na-eso nzọụkwụ ya n'obi ndidi ọ tọrọ anyị, bịakwa tozuo isoro keta oke na aṅụrị nke mbilite n'ọnwụ ya. Anyị na-ayọ gị nke a site na diwe na Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị, Chukwu, site n'ụwa atọ ụwa niile. Amen. Ka anyị nọrọzie ya na gee ntị n'ife ọgụ nke mbụ. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Azaya. Onye nwe anyị enyela m ire nke nwa azụ, ka m mara otu m ga-esi na-aza ndị ike gwụrụ azụza. O nyela m onyinye nke okwu. Ọ na-emeta m n'ụra kwa ụtụtụ ka m chee ntị nụrụ okwu dịka nwa azụ. Onye nwe anyị emeghela ntị m. N'ebe mụ onwe m nọ, enweghị m ike ọbụla nke m na-agbaketa azụ. Atọgbọrọ m ndị na-eti m ihe azụ m, nye ndị na-adọ m aka na ntị ahụ ọnụ agba m. Ekpuchi m ihu m n'ebe ndị na-akparị m na-abụ m asọ n'ihu nọ. Onye nwe anyị na-enyere m aka, nke mere na mkparị anaghị emetụta m. Akwụbara m ihu m dịka okwute siri ike. Amaara m na ihere agaghị eme m. Okwu nke oseburu ụwa. Onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbaketa m azụ? Ndị niile hụrụ m na-achị m ọchị. Ha na-emi ọnụ, na-efeke isi, na-asị, o chekwubere n'onye nwe anyị, ya zọpụtanụ ya. Ọ bụrụ na ọ bụ enyi ya, ya bịa tọhapụ ya. Ọtụtụ nkịta gbara m gburugburu. Igwe ndị obi ọjọọ nọgidere m. Ha kpọpụrụ aka m na ụkwụ m. Enwere m ike ịgụta ọkpụkpụ m ọnụ. Ha ekeela uwe m n'etiti onwe ha, bịakwa were ya fee nza. Onye nwe m agbahapụkwala m. Onye ọgbụgba ume m were ọsọ bịa nyere m aka. Aga m akọrọ ụmụnne m akụkọ aha gị, nyekwa gị otito n'ọgbakọ ha. Unu bụ ndị na-atụrụ ya egwu, nyenụ onye nwe anyị otito. Ụmụ Jekọb niile, tobenụ ya. Ụmụ Izrel, nyenụ ya nsọpụrụ. Ihe ọgụgụ nke abụọ,
ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipai. Jesu n'onwe ya dịrị n'ụdị Chineke site na mbụ, ma o wereghị ha ka Chineke dị ka ọ ga-ekwedosi aka ike, kama o mere onwe ya ka onye na-abụghị ihe ọbụla. O werela ọnọdụ ohu, o mekwara ka a mụọ ya n'oyiyi mmadụ. A hụkwara ya ka ọ dị ka mmadụ n'oyiyi. O wedakwara onwe ya n'ala, wee rube isi ruo ọnwụ, bụ ọnwụ nke obe. N'ihi nke a, Chineke ebuliela ya elu. O jikwa amara nye ya aha ahụ nke kachasị aha niile elu, ka o wee bụrụ na akpọ aha Jesu, ihe niile ekere eke ga-egbu ikpere n'ala, ma ihe niile dị n'eluigwe, ma ihe niile dị n'elu ụwa, ma nke dị n'okpuru ụwa. Ka ire dum kwupụta na Jesu Kristi bụ onye nwe anyị, ka e wee nye Chineke Nna otito. Okwu nke oseburu ụwa. Kristi wedara onwe ya n'ala nke ukwuu, ọ nara ọnwụ nke elu obe, ma Chineke buliri ya nnukwu elu, were nye ya aha kachasị aha niile. Akụkọ ahụhụ nke Onyenwe anyị Jesu Kristi dị ka Luku siri dee ya. Mgbe oge ahụ ruru, Jesu were ọnọdụ ya n'oche nri, ụmụazụ ya wekwara ọnọdụ nke ha. Jesu gwara ha sị, Gịnị ka unu ga-enye m ka m rara ya nye unu? O buru mgbe oge ha ruru, Jesu were ọnọdụ ya n'oche nri, ụmụazụ ya wekwara ọnọdụ nke ha. Jesu gwara ha sị, ọ gụọla m nnukwu agụụ n'obi ka mụ na unu rie oriri ngabiga nke a, tupu m banye na ahụhụ, n'ihi na ana m agwa unu na agaghị m erikwa ya ọzọ ruo mgbe a ga-emezu ya n'alaeze Chineke. O buru iko nye ekele wee sị, Naranụ m nke a, onye ṅụrụ ya nyanye ibe ya, n'ihi na ana m agwa unu na bido ugbu a gawa, agaghị m aṅụkwa mmanya ọzọ tutu ruo mgbe alaeze Chineke ga-abịa. Mgbe ahụkwa ka o wekwara achịcha nye ekele nyawa ya, bịa kwanye ya ụmụazụ ya sị, nke a bụ ahụ m nke a ga-enye maka unu, na-emenụ nke a na ncheta nke m. Mgbe ha risịrị nri anyasị, o buliri iko mmanya otu aka ahụ wee sị,
iko nke a bụ ọgbụgba ndụ ọhụrụ n'ime ọbara m, nke a ga-awụsi maka unu. Ma lee, onye ahụ na-ele m, ebe mụ na ya na-amanye aka n'otu efere. N'ezie, nwa nke mmadụ na-ala otu esi kpebie ya na mbụ, ma ahụhụ dịrị onye ahụ a ga-esi n'aka ya ree nwa nke mmadụ. Mgbe ahụ ndị na-eso ụzọ ya bidoro ịjụrịta onwe ha ajụjụ ịchọpụta onye ọ bụ n'ime ha nke ga-arụra ya nye. Esemokwu bịakwara dapụtara ha banyere onye n'ime ha a ga-agụnye na onye kacha ibe ya. Jesu wee sị ha, na be ndị ọgọ mmụọ, ọ bụ ndị eze na-eji aka ike na-amanye ndị a na-achị achị. Aha eji eto ndị nwere ike ọchịchị n'ahụ ibe ha bụ omenke ọma. Ihe a ekwena n'etiti unu, ihe a emekwana n'etiti unu. Mba, onye kacha ibe ya ga-abụ agwa ka onye kacha ntakịrị. Onye isi ga-eme ka onye na-agba odibo. Kedu onye ka ibe ya? Ọ bụ onye na-eri n'oche nri ka ọ bụ onye na-agba odibo? Ọ bụ na ọ bụghị onye na-eri n'oche nri? Ma lee, ebe m nọ n'etiti unu dịka onye na-agba odibo. Unu bụ ndị ji okwukwe kwenyere m na nlegha niile leghara m. Ugbu a ana m ewere alaeze nyefee unu n'aka, otu nna m si were alaeze nyefee m n'aka. Unu ga-eri oriri bịakwa ṅụọ ihe ọṅụṅụ n'oche nri m na alaeze m. Unu ga-anọ n'oche eze na-ekpe ọnụmara 12 nke Izrel ikpe. Simon, Simon, mata na ekwensu enwetala ihe ọ chọrọ, nke bụ ịyọcha unu niile ka ayọchara ọka. Mana ekpere m gị bụ Simon ekpere, ka okwukwe gị ghara ịda, ka o wee bụrụ na mgbe ọbụla ị nwetara onwe gị, gbakwa ụmụnne gị ndị a ume. Ma Pita sịrị ya, Onye nwe anyị, ejikerela m iso gị gaa mkpọrọ, bịakwa soro gị nwụọ. Ma Jesu zara ya sị, Pita, n'ezie ka m na-agwa gị, tupu oke ọkpa akwa taa, ị ga-agọnarị m ugboro 3 na ị maghị onye m bụ. Jesu bịakwara jụọ ha sị, mgbe m zipụrụ unu na mbụ na-ejighị akpa ego na akpa onye ije na akpụkpọ ụkwụ, o nwere ihe ọbụla kọrọ unu? Ha zara ya sị, Mba. O wee sị ha, ma nke ugbu a, onye nwere akpa ego ya were ya, onye nwere akpa onye ije ya sere ya. Onye na-enweghị mma agha ya ree uwe ya zụta mma agha. N'ihi na eziokwu m na-agwa unu bụ na ihe edere n'akwụkwọ nsọ, ọ hapụrụ onwe ya ka emee ya ihe a na-eme onye mere arụ, a ga-emezu ya n'uju n'ime m. N'ezie, ọ bụ ihe akwụkwọ nsọ kwuru banyere m ka a na-emezu ugbu a. Ha sịrị ya, Onye nwe anyị, lee, anyị nwere mma agha 2. O wee sị ha, nke ahụ ezuola. O wee kpọrọ ụmụazụ ya pụọ gawa n'ugwu Oliv dịka o si eme. Mgbe ha ruru n'ebe ahụ, ọ sịrị ha, kpee n'ekpere ka unu ghara ịdaba n'ọnwụnwa. O wee si n'ebe ahụ ebe ha nọ pụọ gaa n'ihu nke nta
sekpuru ala kpee ekpere sị, Nna, ọ bụrụ na ọ masịrị gị, biko wepụrụ m iko a, kama ọ bụghị uche m ga-eme, ka uche gị mee. mgbe ahụ ka otu mmụọ ọma siri n'eluigwe bịa na-agba ya ume, ma o sitere n'ọnụma juru ya n'obi kpesie ekpere ike nke na ọsịsọ si ya n'ahụ na-atasị n'ala dịka ọkpụrụkpụ ọbara. Mgbe o si n'ekpere bilie, ọ jekwuru ụmụazụ ya hụ ha ka ha na-arahụ ụra n'ihi na obi adịghị ha mma. O wee sị ha, Gịnị mere unu ji arahụ ụra? Bilienụ, na-ekpe n'ekpere ka unu ghara ịdaba n'ọnwụnwa. Jesu kakpu okwu a n'ọnụ mgbe igwe mmadụ nupụtara. Onye du ha bịa bụ nwoke ahụ a na-akpọ Judas, otu n'ime ụmụazụ 12. Mgbe ha bịarutere ebe Jesu nọ, Judas pụtara bakụọ Jesu, sutu ya ọnụ, ma Jesu sịrị ya, Judas, ọ bụ isutu ọnụ ka iji ere nwa nke mmadụ? Mgbe ụmụazụ ya hụrụ ka ihe si aga, ha jụrụ ya sị, Onye nwe anyị, mma agha dị n'ebe a, anyị ga-eji ya lụso ha ọgụ. otu n'ime ndị ụmụazụ jiri mma agha gbupụ ntị onye na-ejere onyeisi nchụaja ozi. Mana nke ahụ ka Jesu zara sị, Ngwa, kwụsị ya, nke ahụ ezuola. o metụrụ odibo ahụ aka na ntị wee mezie ntị ya. Mgbe ahụ Jesu gwara ndị isi nchụaja na ndị ọchịagha nke ndị na-eche nche n'ụlọ nsọ na ndị okenye bịara ijide ya sị, Unu chere mma agha n'osisi bịa ijide m, dịka a ga-asị na m bụ onye ohi. Oge a niile mụ na unu na-anọ n'ụlọ nsọ kwa ụbọchị. Unu emetụghị m ụṅara ijide m. Ma ugbu a bụ oge unu. Ugbu a ọ bụ itiri na ọchịchịrị na-achị, mgbe Chineke kpebiri inye ekwensu ohere igosi ike ya. ha jidere Jesu duru ya pụọ, kpụrụ ya jee n'obi onyeisi nchụaja, ma Pita na-eso n'ebe dị anya. Ha kwanyere ọkụ n'etiti mbara ezi. Pita soro ha nọdụ ala. Mgbe ọ nọ ebe ahụ na-anya ọkụ, otu nwa agbọghọ na-agba odibo n'ebe ahụ hụrụ ya, nyoo ya sị, Onye a bụ onye otu ya. ma Pita gọrọ agọ sị, Nwanyị, amaghị m onye ọ bụ. Mgbe nwa oge nta gasịrị, onye ọzọ hụrụ Pita wee sị, Ị bụ otu onye n'ime ha. ma Pita gọrọ agọ sị, Enyi m, abụghịkwa m otu n'ime ha. Mgbe ihe dịka otu elekere gasịrị, nwoke ọzọ bịakwara kwụsie okwu ike sị, N'ezie, nwoke a bụ otu n'ime ndị na-eso Jesu. Lee, ọ bụkwa onye Galili. ma Pita zara sị, Enyi m, amaghị m ihe ị na-ekwu okwu banyere ya. Ọ bụ n'oge ahụ mgbe Pita kpụ okwu n'ọnụ ka oke ọkụkọ ọ kwara akwa. Onyenwe anyị tụgharịrị lee Pita anya na mkpụrụ anya. Pita wee cheta ihe ahụ Onyenwe anyị gwara ya, tupu oke ọkụkọ akwa akwa taa, ị ga-agọnarị m ugboro 3. O wee pụọ gaa akwa akwa arịrị. Ma mgbe ihe ndị a na-aga, ndị ji Jesu na-agbụ ji ya eme ihe ọchị, na-eti ya ihe. Ha kechiri ya anya na-asị ya, Ngwa, bụọrọ anyị amụma, onye tiri gị ihe? ha kwukwara ọtụtụ okwu mkparị na okwu nkwulu dị iche iche na-emegide ya. Mgbe chi bọrọ, ndị okenye na ndị isi nchụaja
na ndị ode akwụkwọ zukọrọ n'ọgba ikpe. A kpụtara ha Jesu n'ọgba ikpe. Ha bidoro ịjụ ya ajụjụ sị, ọ bụrụ na ị bụ onye nzọpụta ahụ, gwa anyị. ma ọ sịrị ha, ọ bụrụ na m agwa unu agaghị ekwenye. Ọ bụrụkwa na m ajụ unu ajụjụ, unu agaghị aza. Ma site ugbu a gaa n'ihu, Nwa nke mmadụ ga-ewere ọnọdụ n'aka nri nke Chineke. mgbe ahụ ha niile bidoro ịjụ ya ajụjụ sị, Ọ pụtara na ị bụ nwa Chineke? Jesu zara ha sị, Ee, ọ bụ dịka unu si kwuo ya. ha zaghachiri ya sị, Ọ dị mkpa ugbu a ịchọ ndị akaebe ọzọ? Anyị ejirila ntị anyị nụ ihe o jiri ọnụ ya kwuo. mgbe ahụ ọha mmadụ ahụ niile biliri buru ya gawa n'ihu Pilet. N'ebe ahụ ha malitere ibo Jesu ebubo sị, Anyị jidere nwoke a ebe ọ na-akpalite ndị mmadụ ka ha bido ọgba aghara, na-agwa ha ka ha ghara ịtụrụ Siza ụtụ ala, na-ekwu na ya bụ Kristi echiri echi, bụrụkwa eze. Pilet jụrụ ya sị, Ị bụ eze ndị Juu? Jesu zara ya sị, Ee, ọ bụ dịka i kwuru. Pilet gwara ndị isi nchụaja na igwe mmadụ ahụ niile sị, Ahụghị m ihe ọjọọ ọbụla nwoke a mere. ma ha nọgidere kwasie ya ụkwụ ike sị ya, O ji nkụzi ya na-esunye ọkụ ọgba aghara n'ala Judea niile. O bidolarị na Galili kụziri nkụzi ruo ebe a. mgbe Pilet nụrụ ihe a, ọ jụrụ ma nwoke a ọ bụ onye Galili. Mgbe Pilet chọpụtara na o si n'okpuru ọchịchị Herọd, ọ kpọgara ya Herọd, onye nọ na Jerusalem mgbe ahụ. Obi tọrọ Herọd ụtọ ịhụ Jesu. O teela mgbe ọ nụwara maka Jesu, bịakwa na-achọ ịhụ ya. Nke ọzọ bụ na ọ chọkwara ịhụ ọrụ ebube n'aka Jesu. N'ihi ya ka o jiri jụwa ogologo ajụjụ dị iche iche, na-enwetaghị ọsịsa nke ọbụla. Mgbe ọ na-ekwu, ndị isi nchụaja na ndị ode akwụkwọ nọ n'ebe ahụ na-ebo ya ebubo na-esepụghị ọnụ. Mgbe ahụ Herọd na ndị agha ya jiri ya na-akwa emo, werekwa ya na-akpa ọchị. Ha yikwasịra ya uwe mara mma, ụdị ndị eze na-eyi. Ha dukwara ya ọzọ jekwuru Pilet. Na mbụ, Herọd na Pilet dị n'iro, ma ha kpeziri iro dị n'agbata ha. N'ụbọchị ahụ, Pilet kpọrọ ndị isi nchụaja na ndị ndu na ndị mmadụ wee sị ha, Unu kpọtara m nwoke a n'ihi na unu si na ọ na-eduhie ndị mmadụ. Ugbu a, ajụọla m ya ajụjụ n'ihu unu, chọpụta na ọ dịghị ihe ọjọọ ọbụla o mere. Herọd n'onwe ya kwa achọpụtaghị ihe ọjọọ ọbụla nwoke a mere. Ọ bụ n'ihi nke a ka o jiri zichigharịa m ya. Ahụghị m ihe ọjọọ ọbụla o mere nke pụrụ iwetara ya amamikpe ọnwụ. Ya mere, aga m apịa ya ihe, hapụ ya ka ọ laa. ma ha dum jiri otu olu tie mkpu sị, Gbuo nwoke a, hapụrụ anyị Barabas. Barabas bụ onye a tụrụ mkpọrọ n'ihi ịkpa ọgba aghara n'ime obodo na igbu ọchụ. Ọ gụrụ Pilet agụụ ịhapụ Jesu ka ọ laa. O bidokwara ịgwa ha okwu ọzọ, ma ha bidoro iti mkpu n'oke olu na-asị, Kpọgbuo ya, kpọgbuo ya. Ọ gwara ha okwu nke ugboro atọ sị,
Gịnị mere unu ji chọọ ka nwoke a nwụọ? Gịnị bụ ihe ọjọọ o mere? Achọpụtaghị m ihe ọjọọ o mere nke ga-ewetara ya ọnwụ. Aga m apịa ya ihe, hapụ ya ka ọ laa. Ma nke ọbụla bara mba ka olu ya ha, na-eti ka a kpọgbuo ya. Ụzụ na mkpọtụ si na mkpu ha na-eti bịara karịa. Pilet wee bie ikpe ka enye ha ihe ha rịọrọ. Ọ hapụrụ ha onye ha si ka ọ hapụrụ ha, nke bụ onye atụrụ mkpọrọ maka ọgbaghara nke na igbu ọchụ. Ọ bịakwara nyefee ha Jesu n'aka ka ha mee ya ihe ọbụla masịrị ha. Mgbe ha du ya na-apụ, ha nwudere otu nwoke onye Siren a na-akpọ Simon ka o si n'azụ obodo na-alọta. Ha manyere ya amanye ka o bute obe n'ubu na-eso Jesu n'azụ. Nnukwu igwe mmadụ so ya na-aga, tinyekwara ụmụ nwanyị na-emere ya ebere na-ebere ya akwa. Ma Jesu tụgharịrị sị ha, ụmụada Jerusalem, unu eberela na m akwa, kama berenụ onwe unu na ụmụ unu akwa. N'ihi na oge na-abịa mgbe ndị mmadụ ga-asị, ọ dịrị unu mma, unu ụmụ nwanyị ndị na-enweghị ụmụ na ndị na-amụtaghị ụmụntakịrị, na unu ndị na-enyebeghị ụmụntakịrị ala mbụ. N'oge ahụ, ọtụtụ ndị mmadụ ga-akpọku ugwu buru ibu sị ya, dakwasị anyị. Ha ga-akpọkukwa ugwu nta sị ya, kpuchie anyị, zokwa anyị. Ọ bụrụ na ihe na-esiri osisi dị ndụ ike, gịnị ga-abụkwanụ ọnọdụ ya mgbe ọ kpọnwụrụ nkụ? E nwekwara ndị abalị dị egwu abụọ a mara ikpe ọnwụ esokwa duru ha na Jesu. Mgbe ha rutere ebe a na-akpọ ọkpọkọrọ isi, a kpọgidere ya na ndị abalị dị egwu abụọ ahụ n'obe, kpọgide otu n'ebe aka nri ya, kpọgide nke ọzọ n'ebe aka ekpe ya. Ma Jesu sịrị, Nna, gbaghara ha, n'ihi na ha amaghị ihe ha na-eme. Ndị agha fere nza iji kewaa uwe ya. Ndị mmadụ zoro n'ebe ahụ na-ele anya. Ndị ndu ndị Juu nọ na-achị ya ọchị na-asị, Ọ zọpụtara ndị ọzọ, ya zọpụtanụ onwe ya, ma ọ sị na ọ bụ echirechi nke Chineke na onye ọ họtara ahọta. Ndị agha sokwa jiri ya na-eme ihe ọchị. Mgbe ha bịara inye ya mmanya gbara ụka, ha sịrị ya, Ị bụrụ eze ndị Juu, zọpụta onwe gị. O nwere ihe edere kụpanye n'elu obe ahụ. Nke a bụ ihe edere, Onye a bụ eze ndị Juu. Otu n'ime ndị abalị dị egwu ahụ kụrụ n'elu obe na-akọcha ya sị, Ọ bụ gị bụ Kristi ahụ, ka ọ bụ na ọ bụ ịbụghị ya? Zọpụta n'onwe gị, zọpụtakwa anyị. Ma onye nke ọzọ bara ya mba sị, Ọ pụtara na ị naghị atụ egwu Chineke? Ma otu, a mara gị ụdị ikpe a mara ya, mana nke anyị, ebubo eboro anyị bụ ihe anyị mere n'ezie. Ọ bụ ihe anyị metara ka anyị na-akwụ ụgwọ ya, mana nwoke a emeghị ihe ọjọọ ọbụla. Ọ bịa gwa Jesu, Jesu,
chetakwa m mgbe ị batara n'ala eze gị. Jesu wee sị ya, n'eziokwu ana m ekwe gị nkwa na taa ị ga-eso m anọ na paradaịs. ma mgbe o ruru ihe dịka elekere 12 nke ehihie, anyanwụ lakpuru, chi jiri ehihie jie, ọchịchịrị gbara ebe niile ruo elekere 3 nke ehihie. akwa mkpuchi nke ụlọ nsọ si n'etiti dọwaa ụzọ abụọ. Jesu jiri olu ike tie mkpu sị, Nna, n'aka gị ka m na-etinye mmụọ m. okwu a ka o kwuru wee kubie ume. Ka anyị sekpuru anyị. Mgbe otu ọchịagha na-achị narị ndị agha hụrụ ihe merenụ, o toro Chineke wee sị, nwoke a ebuka, n'ezie ọ bụ ezi mmadụ, aka ya dị ọcha. mgbe ndị bịara ile otu a ga-esi kpọgbuo Jesu hụrụ ihe mere, ha hapụrụ ebe ahụ laa n'ụlọ ha, na-eti aka n'obi na mwute. ndị enyi Jesu niile na ụmụ nwanyị si Galili soro ya bịa Jerusalem, guzo n'ebe dị anya na-ele ihe ndị a. ma ọ dị otu nwoke onye Juu a na-akpọ Josef si n'obodo a na-akpọ Arimatia. Josef bụ ezigbo mmadụ, bụrụkwa onye a na-asọpụrụ na onye na-ele anya ọbịbịa alaeze Chineke. ọ bụkwa otu onye n'ime ndị na-anọ n'ụlọ ukwu ndị Juu, kama ọ kwadoghị mkpebi na mmeso ndị isi ndị Juu kpebiri megide Jesu site n'igbu ya. ọ gara n'ihu Pilet rịọ ya ka o kwe ya ka o buru ozu Jesu. mgbe Pilet nyere ya ike, Josef gara butuo ozu Jesu site n'elu obe ahụ. o ji akwa ọcha dị ogologo kechie ozu ahụ. emesịa o nyibere ya n'ili ọhụrụ e gwuru n'ime nkume nke enyibebeghị onye ọbụla n'ime ya mbụ. Josef mere ihe ndị a n'uhuru ụbọchị Fraịde, n'oge ndị mmadụ na-akwado maka ụbọchị Satọde bụ ụbọchị izu ike ndị Juu. ndị nwanyị ahụ si Galili soro Jesu bịa Jerusalem sokwa Josef gaa hụ ili ahụ, hụkwa otu o si nyibe Jesu n'ime ya. emesịa ha lara n'ụlọ ha gaa kwado ude na-esi isi ụtọ na mmanụ eji echekwa ahụ mmadụ ka ọ hapụ isi isi. n'ụbọchị izu ike ahụ, ha zuru ike dị ka e nyere n'iwu. Oziọma nke osebrụwa. Amen. Nnukwu ife omimi ka anyị nọ na njem ya n'ime ya n'oge n'ụwa. Ife bidoro
n'inwe aṅụrị. Ụzana dịrị gị onye nwe m, ụzana. Ka eji bido na-endezi kpọgbuo ya, mee gịnị? Kpọgbuo ya. Ọ bụ na anyị na-ife omimi n'ụwa anya agụrụ anyị na passion, anyị ga-afụ na anyị niile bụ actors n'ime ya. Jesu nọrọ onwe ya n'ebe Jesu nọ. N'ime anyị enwe ndị so na grupu na-eso Jesu, nwee ndị so na ụmụazụ, nwee ndị so na disciples, nwee ndị so na ụmụada Jerusalem. N'akụkụ niile nwee ndị ga-afụta onwe ha n'ime ndị niile. Enwe ndị asị Simon ezigbo mmadụ, onye nke a ezigbo mmadụ, onye nke a ezigbo mmadụ. Nwee ndị gọnahịrị ya nọ. Ife mezie ha n'anya Pita ka ọka ọkpakwara masị ewu ife a Jesu kwuru o mezuo, ọ pụọ mee gịnị? Bee akwa. Nwee ndị nọzi n'elu obe cheta na ha na-atakwa n'afọ ihe ha mere, mana nwoke a na-aka ya dị ọcha. Nna biko mee gịnị? Gbaghara m, nabata m na gịnị? Na alaeze gị. Nwee ndị kwechirini even at the last moment. Anyị niile nwere ebe anyị batara. Man, the good thing about Holy Week, maka tata ka ụka na-achị neta ihe niile a merenụ, mmemme niile ife omimi a wetara anyị nzọpụta. Ọ n'izu ụka ka ọ na-abịa na climax ga-enye anyị ohere ka anyị banye n'ime anyị wee mara otu o si metụta anyị. And n'isi ya bụ ka o wetara anyị mgbanwe n'ime ndụ anyị. Emesi ife niile a na-eme, ife a na-achọ n'iko ọkụ bụ gịnị? Azụ. Conversion and gịnị? Repentance. Nchegharị. Ka anyị wee soro banye n'otito nke mbilite n'ọnwụ Kristi. Ịbịa n'ọnụ oyibo akpọrọ ya Passion Sunday or Palm Sunday. Palm, Igbo bụ maka udo. Passion bụ maka afụfụ. So ịfụ mmalite Palm a na-enwe aṅụrị, njedobe ya ọ bụrụ gịnị? Passion. Mana ihe niile ejedobe ha na gịnị? Na passion. Ọ kwụsịrị na Good Friday ebe o jedobe na gịnị? Easter, the glory of Easter. And ọnya bụ agbamume anyị dịka ndị otu Kristi. Dịka Jesu gwara anyị, ọ bụrụ na ị bụrụ chọrọ ịbụ onye ga-eso ụzọ m, maka na ihe ọbịa ka o wube anaezi ya. Mana n'ime anaezi ya afọ enwere price. And that price bụ gịnị? His death. And ọ dịghị izi. Ọ dịghọrọ ya mfe. Ọ ya ka o negidere anya wee sị nna, ọ bụrụ na ọ ga-ekwe eme ka iko nke a mee gịnị? Gafee. Dịka anyị na-ekpe na ọ gbajuo dọla anyị. Not my passion, not my portion, sorry. Mana not my will. Ọ bụrụ uche m ka a ga-eme, na ọ bụ uche gị ka a ga-eme gịnị? Ka a ga-eme. Now, anyị ajụọ onwe anyị, as we journey with Christ, anyị nọ na njem a anyị na Kristi na-eji ya, anyị ga-afụ dịka anyị kwuru, anyị niile were part of it. N'ime ya, the crowd, ọ dị izi isonye n'igwe mmadụ. Boys oye oye, boys oye oye, onye ahụ na-enuru na-eje ma na-agbacha ọsọ agụọ maịlị. Mgbe e neziri anya ka afụzi ya mmadụ, o nwere ọzọ onye afụrụ. Ife asụ na ọbụ ụmụ nwaanyị ụfọdụ na Jọn pụzi ndị sozi ya wee mee gịnị? Wee lụzi ya n'ukwu obe. Ndị niile a na-eche ụzọ na n'elu kasị na ebe ka ha nọzi. Ha disappeago. Pita na onwe ya mgbe a na-eme olili ikpeazụ na ebe afọ wee sị, eziokwu niile, nna m ukwu, I will be with you. Ka na ndụ ka na gịnị? Ka na ọnwụ. Ụmụ nwaanyị afụ Pita sị ya, nna ịdịkwa ka otu onye n'ime ha. Ọ sị ya, aka mmetụkwa ụtọ, ọkụkọ mmetụkwa ụtọ, biko
unu akpọkwara m aka m adịghị ya ugboro ịtọ ka a jụrụ ya and ndị Igbo si na ife ruo na nke ịtọ ome gịnị mana ọ gụchara ha n'atọ. Ọ gbafuo so ụmụ nwaanyị ụfọdụ na John few imirikiti ka a kpọrọ mana onemone ka eme gịnị ka a ghọtara. Kedu nke ị ga-eso? Ị ga-eso na imirikiti ka ị ga-eso na onemone a ga-aghọta? A ga-azọkwa ọnwa ma ọ ga-adị ka eme gịnị ka esiri n'ọkụ. Ọkwa ife anyị ga-atụgharị uche n'ime izu ụka dị asọ a. Kedu ebe m nọ? Anyị kwere nkwa na baptizim anyị. Ikwere na Chukwu nna ekwere m, Chukwu nwa ekwere m, Chukwu mmụọ nsọ ekwere m, nzukọ nsọ ekwere m, nkụzi nke nzukọ chatata m ma ndị gbara akwụkwọ ma anyị nwere onwe anyị chiri echi. Onye ọbụla nwere nkwa o kwere mana baptizim ma mgbe a na-anata sakramenti ndị ọzọ ma ndị jere religious education wee nata olili kwa aka n'isi. Ebee ka anyị nọ? Ka Okeke jechara amị, ebee ka buutu ya nọ? Anyị aka nọịtara ka anyị nọịtazụ. Ife a ka anyị ga-ajụ onwe anyị n'ime oge nwa ma anyị so na ndị gbara ọsọ ka anyị so na ndị tiri Jesu mkpu mgbe ife na-aga. Andọ ya ga-egosi anyị akụkụ na-abọdịla anyị dịka ndị otu Kristi na njem anyị na-eje. Mgbe ụfọdụ anyị na-ekwe ọbịazie mgbe a ga-achọ na anyị na-ekwe anyị eme gịnị? Anyị asị mba. Otu afọ ka ọ dịla anyị na nna anyị bụ Jesu bụ ife meri ya na ndị ochie na ha na akwụ bụ ndị tọnụzi eme gịnị? Megidebe ya. Ebe o mere Jesu ọ ga-eme anyị. Amen. Ebe o mere Jesu ọ ga-eme gịnị? Ọ ga-eme anyị. Eto ogu n'ụtụtụ cheta na mgbede na-abịa. Mgbe ife dịrị gị mma ndị mmadụ a na-etu gị odogwu chairman mana ọ tụgharịa stupid man. Ọ dịrị onye ọbụla don't get discouraged. Emere ya Jesu mana o meghị ya ka o mee gịnị? Ka o luzuo sight of ihe o ji wee bịa. Mgbe ị na-eme mma ma ndị mmadụ recognize ma ha recognize mmadụ na onye ị na-emela abụghị mmadụ na ọ bụ onye na ọ bụ Chineke. So don't lose your focus. And finally, ụmụnne nna Kristi, ife anyị banyere bụ izu ụka dị asọ. And izu ụka dị asọ ọnụnwa ka Jesu na-agwa anyị na ọ bụ oghere anyị ga-eji wee sonye ya banye n'otito. Mana ụzọ isi wee banye otito afọ bụ ụzọ nke obi umeanị, ije umeanị wee ghara ime gịnị? Ije ozi. Ije ozi mee ka nyanwa bụ Jesu bụ onye isi anyị gbadatara. Ọ sị na ya nọ na tebụl iri oriri kama na ya gbadatara n'ala soro na-eme gịnị? Na-ejerefe ozi. And ọ Jesu ka anyị na-achọ isonye na ya bụ njem izu ụka dị asọ. And o nwere amarasị izu ụka dị asọ a wee na-eme gịnị? Wee na-abịa. Ekpere anyị bụ ka Chineke nyere anyị aka ka anyị sonye ọfụma na njem izu ụka dị asọ ọnụnwa, maka na ọ ga-enye anyị oghere iso Jesu wee gakwazie njem afụfụ ya anụnwa. Ọ sị anyị na-aga every day. And ọ bụrụ na anyị sonye ya gaa njem afụfụ ọnụnwa na ekpere na ntụgharị uche na ife ndị ọzọ anyị na-eme dịka anyị si eme ya n'izu ụka dị asọ ọnụnwa, ka anyị werokwu ya banye, maka na after Easter ife niile ka ga na-aga. Anyị ka dị ndụ, anyị ka ga-eso Jesu na-aga, ma ọ dị mma ma o mee gịnị ma ọ dị njọ, ma mmiri a na-ezo ma anwụ a na-eme gịnị ma anwụ a na-amụ. Ka o nyere anyị aka ka anyị kwudosie ike ka ọ ga-aba anyị sogide ya na njem ọnụnwa n'ime izu ụka dị asọ ọnụnwa. Anyị akwudosie ike ofu mbọsị anyị abịazie na the last stage of that journey. Anyị ga-esozi ya wee crosszie ya wee banyezie na alaeze nke gịnị? Nke aṅụrị na otito ya site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu.
Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke napụrụ onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, si otu nwa Chineke mụrụ, na mụrụ tupu ụwa tọọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu. A mụrụ ya nwee mee ihe eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria, si na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị, n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụfụ, ọ nwụọ, enie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgo n'eluigwe nọ n'aka ndị Chukwu Nna, na ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etokọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe na otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwuta m otu baptizim nke mgbaghara njọ. Ekpere nke ndị kwenụ. Mmadụ ịtọ ga-etinye ọnụ n'ekpere. Chineke napụrụ m ife niile, n'obi umeanị ị bịara n'ụwa taa afụfụ gbapụta anyị, gosi anyị na o nwere ihe mmadụ bụ. Anyị ji obi umeanị agbakwute gị wee na-eche n'iru gị mkpa anyị dị iche iche, ka nke ahụ ka nke mkpụrụ obi, ma nwee okwukwe na ị ga-anụrụ ekpere anyị. Mmadụ ịtọ. Dị nwe na anyị nụrụ arịrịọ anyị. Dị nwe na anyị nụrụ arịrịọ anyị. Onye nwe anyị nke na anyị.
dị nwe na nụrụ arịrịọ ekpere ime obi chetakasị ndị nọ n'obodo na-anụ agha kachasị Ukraine na tụbuo zọgbuo ntọrọ mgbagbu ihe niile na-afịa ụtọ na be anyị bụ Naịjirịa ka Chineke gbatara anyị ọsọ enyemaka tọhapụ anyị n'aka ndị ajọ mmụọ na ajọ mmadụ. Anyị chetakwa ụmụnna ndị yọrọ kechita na jamisa nna famili na-enye Chineke ekene maka ebere ya n'ezinụlọ ndị na-ayọkwazị Gaita Chan and family na-ayọkwazị ebere ngọzi Chineke. Chineke napụrụ m ife niile na ọrụ arịrịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị n'ihi obiọma gị mere anyị ihe niile nke anyị ji ume anyị arịọ site na Kristi dị nwe anyị. Amen. Yọbanụ ụmụnna nkaja mụ na unu na-achụpụ ịga afọ Chineke dị ike niile ịnara nọ ka onye nwe anyị nara aja n'aka anyị maka udo na ebe afọ ọdịmaka anyị nke dị azụ. Chineke nna ji ike niile onye ebere, biko were ahụhụ na ọnwụ nke so otu nwa gị bụ Jesu Kristi mee ka ihe anyị na-eme na-amasị gị. Ahapụ anyị apụghị ime ihe ọbụla dị mma
biko mee ka aja nke a zuru oke wetara anyị ebere na ịhụnanya gị site na Kristi dị nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị ndị nwe Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'azụ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile edo ụwa tụ ụwa, ngị nwadoro mgbapụta nke mmadụ n'osisi nke obe, ka ebe enu ọnwụ siri gbanite bụrụkwa ebe ndụ ga-esi kunite, ka onye meriri n'enu osisi bụrụkwa onye meriri n'enu osisi site na Kristi dị nwe anyị. Onye igwe n'ụwa n'ike niile nke eluigwe si na ya na-eto na-esekpuru ebube eze gị. Anyị na-arịọ ka ikwe ka anyị tinyekọ onu anyị na nke ha, were ume a na-eto gị n'ukwe na-azị. Anyị dị nsọ ezi ọsọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọkide onye ndị asọsị n'ikwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were aja nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara ndị anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agbụ ya n'ihi nna n'ihi mmadụ niile ka wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mmalite n'ọnwụ gị. Nna, na ncheta nke ọnwụ na mmalite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị benanata ahụ n'ọbara Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Robert, na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị gị okwowe gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Veji Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị Chukwu nna dị ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna. Nna anyị nọ n'eluigwe, ka otu dịrị afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị taata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara ndị mehie anyị, ekwela ka anyị kwenye ara gị, zọpụta anyị. A na-arịọ gị osebụ na ajọ ihe niile, were ebere nyudo n'oge nke anyị si na ya ka ebere gị, ka a zọpụta na ndị oge niile anyị ụba na nsogbu niile,
were nchekwa dị nsọ na-atọ maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ unu, udo nke m ka m na-enye unu, enekwana anyị na njọ anyị kama nekwasị anyị n'okwe nke nzukọ gị, nye udo n'ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe udo nke ose gbadoro unu mgbe niile, nyerịta n'onwe na ekene nke udo.